m unu aka m bụkwa onye ahụ unu ma Ambassador Dr. Amas Okoyasus FCON eze ọba aka ji ọfọ ndị Igbo gburugburu isi mmiri na nri Odezulu Igbo Odenigbo one of Igbo land, the custodian of Igbo culture. Esi m na ndị dị na Anọcha wee pụta dịka etu a m kwere Igbo na mkpa na nchọ m weta ihe gbasara nkụzi ọdịnala Igbo. Nkụzi ọdịnala Igbo abụ ka ndị si eme ife anyị na-eri gịnị bụ ọdịnala Igbo nwee ife ọjọọ dị n'ọdịnala Igbo. Etu a si wepụ Igbo na mkpa mma eje ndị okenye dị iche iche obodo dị iche iche wee na-ajụ ajụjụ kafa na-akụziri ka ndị mmadụ malụ nwanne ha malụ ụmụnna fa etu ife si bido ọ ife a ka m bịara taa ka m wee mee gịnị ka m wee kụzie anyị na ofu nwanne anyị nwoke bụ onye nna nọkwa n'ebe a ka o jiri aka ya kọwalụ ụwa onye ọbụ mgbanụ ajọ kọwalụ ndị ụwa onye ebu afa gị. Afa m bụ Patrick mere mmụọ keke n'aka mkpịsị ndụ abata n'ime aka mkpịsị ndụ ọ bụrụ Uruofolo Umuezundu dị n'ime Uruofolo ịbatakwa n'ime Uruofolo ịbata n'ime Umuezundu ọ bụrụ be na mmụọ keke na ndụ ife eji mmalụ mbụ ajọ okwu n'alụ ntị. Achọrọ m ka ịkọwagodoro ndị Igbo etu isi ghọta asụsụ ekwu nri ka ịkọwado ka ndị Igbo mata ife bụ nri a na-anụ nri emego research Amerịka abịago ndị dị iche iche emego maka nri ka ihe tụta anyị nwe obere okwu maka nri etu isi wee fụtanya bụ obodo akpọrọ ka ọ na-enwere obodo a na-akpọ nri. E nwere obodo a na-akpọ nri. Obodo ahụ a na-akpọ nri dị na Anambra steeti. Ịbata n'ime Anambra steeti ọ bụrụ na Anọcha lokal gọọmenti sitezie na Anọcha ahụ wee nwee obodo bụ nri. Nri ahụ bụ obodo ụwa maala amala esite mgbe gboo. Obodo ahụ bụ nri bụ obodo si n'obodo dị n'ebe Chukwu dobere asọ wee bata n'Igbo. Ndị anyị nọ n'ime ọdụ ọnụkọ one. Ndị anyị nọ n'ime ihe ọ dị kịta bụ ọnụkọ isii. Ọnụkọ isii ahụ Diodo, Uruofolo, Ekwenaika, Agbadan, Obago na Uruoji. N'ime ọnụkọ isii a kedu ọnụkọ nke isi n'ime ya wee pụta? Ọnụkọ nke isi n'ime ya pụta Uruofolo. Uruofolo Uruofolo ahụ bụ ihe ọ bụ Uruofolo na-alọ. Ọ bụrụ Uruofolo. Uruofolo a na-akpọ ya bụ jọsọ afọ a na-akpọzi ya ka o wee tọọ ụtọ. Afọ ya bụ Uruofolo na-alọ. Ya ihe eji wee mmalụ obodo ji wee bili ha ji dị asọ. Biko abịa n'Uruofolo ahụ kedu ụmụnna nke isi pụta? Ụmụnna nke isi pụta ekwubugo nye mbụ Umuezundu. Obodo na ụmụnna nke bụ Umuezundu n'ọnụkọ Uruofolo. Abịa na Umuezundu ị nwere ike ịkọwalị ndị Umuezundu gbasara ụwa niile maka ọnọchi ebe niile. Kedu etu Umuezundu si wee bido, kedu etu esi wee mụ ha, kedu ndị bụ nna ha ọ nna nna ha na etu ha si wee metụta ma n'ụmụ ori mkpu ma ibe niile. Nyegodo anyị nwe obere akụkọ maka ihe gbasara Umuezundu ọ ife anyị bịa n'ụbọchị taa. Abịa n'ihe gbasara akụkọ na-etu esi wee mụta wee gbasa. O nwere ofu nnukwu obi esi na ya. Obi ahụ esi na ya wụ obi a na-akpọ obibe ntumele. Eluzie na obibe ntumele ahụ enwere okpo bụ onye mụtazili nwoke ise. Ọ nụrụ nwaanyị na-abụ ofu nwaanyị mụtara ofu nwoke then nwaanyị nke ọzọ mụta nwoke ise. Nwaanyị nke a mụtara ofu nwoke bụ Udeji ka a na-akpọ ya. Nwaanyị nke ọzọ mụtara nwoke ise. Ife a na-akpọ nwaanyị nke afa nwaanyị nke ahụ bụ Ọgụebeka wee mụta ụmụ ise. N'ime ụmụ ise ahụ ofuke n'ime ha bụ Umuezundu. Nke ọzọ ụmụ okpo ntumele. Nke ọzọ ụmụ ori mkpu
nwoke ka adụkwa ụmụ adụkwa nwoke wee tụsa ụmụ eme etu o si wee bụrụ n'Umuezundu na apụta n'Umuezundu ahụ wee nwee ọtụtụ obi dị iche iche. Enwere ụmụ eme, nwee ụmụ adụkwa, nwee ụmụ emele. biko ị nwere ike ịkọwara anyị dịka abịa na Umuezundu a kedu etu esi biri, kedu onye bụ onye isi? Ana m anụ oke karị, ana m anụ adụkwa nwoke, na-anụ eme, na-anụ Ezundu. Kọwakanela anyị etu anyị si wee jikọta onwe anyị, maka na enwere etu esi wee jikọta. Etu anyị si wee jikọta onwe anyị enwere ife nkọwa dị n'ime bụ na okeke adụkwa bụ onye amụtara oge ahụ amaala amala. Ọ bụrụ onye nwekwuru anya. Onye mụtara okeke adụkwa? Ezundu. Kọwaa from beginning, bụ bido n'isi kọwaa. Onye ka anyị wee si bido n'isi n'Umuezundu a. Kọwaa etu esi wee mụ na etu esi bido, maka ana m anụ adụkwa nwoke na amụ Ezundu adụkwa. Kọwaa etu esi wee bido wee fọm ọdị si Umuezundu. Obi nke tere aka esi wee mụta wee mụsara. Mana abatazia n'Umuezundu. Ezundu mụtara adụkwa, eji akpọ ya adụkwa Ezundu. Then n'ime adụkwa ahụ enwekwazia ma okeke adụkwa, nwee eme adụkwa, nwee adụkwa Ezundu. So no obi na nnukwu obi na atọ tinyezie obibe okeke ilọgụ ndị eji ntị na ya wee pụta. So ife eji mara obi nke ha obibe emele afa nnukwu nnafa dịka etu esi wee nwee obibe okeke adụkwa. Okeke adụkwa bụ nnukwu nna nke jikọtaziri ụmụnna niile nwere obi ebe a na ha nọ eme nzukọ, ejiwara asị obi Umuezundu. Obibe okeke adụkwa ebe a na ha nọ eme nzukọ. Okeke adụkwa ahụ ọ nụrụ ụmụ nwaanyị one? Ife nchọ ka ịkọwara anyị, ọ nụrụ ụmụ nwaanyị one? Kedu onye bụ isi na onye abụrụ isi n'ime ụmụ okeke adụkwa? Mgbe ọ nụrụ nwaanyị, ụmụ nwaanyị one ka ọ nụrụ? Kedu etu esi wee mụ wee gbasaa? Ọ nụrụ ụba nwaanyị oberetu ọhụrụ ịbụa, ọ karịrị ịbụa. Enwere ndị ọ nụrụ ka a na-akpọ ndị bụ ifezuo ahụ nnefa dị iche. Ndị be asụsụ nnefa dị iche. Then ndị ọzọkwa bụ ndị be nwe isi. Nwe isi ahụ bụ nnefa, mana fahụ na onwe ha dịkwa iche. So Umuezundu ahụ bịa nwee onye a, that is ndị okeke adụkwa nọ olulu nwaanyị nọ ma ise ọ nụrụ. Afa ndị nlụta ka m kpọrọ ihe a etu ha si wee dị n'onye iche. So etu a ka esi wee bido na-agbasasị. Etu a ka esi wee bido wee na-agbasa ka ebe niile radị. Then ịmagwo ihe dị n'ihe kịta mgbe mbụ ahụ bụ na-ebata n'obi ahụ n'obi ebe ahụ bụ obi Umuezundu niile. Ịbata n'obi ahụ a na-anọrọ n'ọkọ na-enwe aṅụrị, na-eme ụmụ ihe dị iche iche. O nwee ihe dịka na o nwere ihe ahụ eme ife etu esi ya anọkọ na-akpa amụ, na-eri, na-aṅụ. O nwee ife esiri esi, mmadụ niile na-etinye aka n'ofu efere na-eri nri, na-aṅụ. Emeziechi ya ọ gwebere ofu ọkụkọ ka e gburu oge ahụ. Ife ebe a na-eri nya ofu ọkụkọ, a na-eri ewetu obi aṅụrị. Iri enyawa anụ ọkụkọ na-asọ gị ụsọ, nwa onye afọ ihe eweta ya na ọwa okelologo. Iri enyi ọ na-asọ gị ezigbo ụsọ, ị nwee ezigbo aṅụrị n'ebe etugo na ụmụnne gị na ụmụnna gị si wee nọrọ wee na-erinye ya ihe. Mana kịta dị amarọ m ihe m na-agbozi ya agba, ma ike ọwụrụ ọtụtụ ụba mmadụ, maka na abata na nnukwu obi na a na-enwe karakta dị iche iche. Ndị bụ ndị ya akpa agala ya anụ ya, ndị bụ ndị ya anụ ọgụ ya anụ ya, ndị bụ ndị ya akpa alụ ya anụ ya. So abatazie n'ime ebe ahụ oge ụfọdụ
onwe ka o si ju ndị akpa agala n'isi akpa agala n'ọgụ mana anụchikwa anya ọgụ na anyị anọkọkwa na-erikwa ebe anyị na-eri na anụlụ ọgụ ma ọ na-emere nke a ma ọ baa mba ọ da anaghị anyị ime ihe anyị chọrọ. Ajụjụ ọzọ m na-ajụ ọ gịnị kpataziri mgbasa do na ụmụnna niile o gosiziri n'ụka maka na mgbe anyị na-ekwu ihe ha na-emekọ fa na-eme ọdịnala Igbo na onye ọbụla na-enwere nsọ na-ezelu nsọ ana ibe na-achọ njụrụ nke anyị bụ amakụzi ụka o gosiziri na ụka wetara mkpasa na ala Igbo ma ọ bụ n'ihe gbasara nwanne na nwanne ma ọ na ụmụnna. Ụka ewetara mkpasa ihe ụka wetara ụwa amamihe ọ bụrụ na ọ hụrụ ụka etu a na ha asị agụ akwụkwọ jee yunivasiti malụ London malụ Amerịka malụ ebe dị iche iche malụ ma Rọshia ma ihe niile ọ bụrụ na ụka batara na wee edukeshọn anyị ji wee malụ ebe niile aha ka nweghị ụka wetara amamihe mana amamihe bịazie anyị nwawo ndị mmasị na nyawa amamihe bịazie werie mawazi anya ihe mapụrụ akpa nzuzu na-abatazie n'ime amamihe ahụ bikọs na ndị wetara anyị amamihe kụziri anyị ihe dịka ịmụta akwụkwọ mara edukeshọn mara nke a mara nke a asịrị ha kụzirila anyị takarịwa onwe anyị gbuwe onwe anyị bụ ka ịrọfụ ihe a na-eme ihe anyị na-eme ri ọnwa ofu ọnwa ka ọnwa na-abụọ gara aga na onye nwe ego nwere ego mgbadakwasị ya na ọhara afụzi tọrọ ọhara afụzi isisi o ji ya eme nke ya ọrụ amamihe ka anyị maziri mafere ofe mafụzi akpa nzuzu onye nwe 1 million ijezi esisi nye ego 100 naira n'ime ka iwe rie nri mgbe ahụ asịghị na ahịa enyeghị 100 naira na ahịa enyeghị 100 naira na ị akwụrụ ụgwọ 5 naira tupu enyeghị 100 naira ya igolukwa ego egolugoro ihe gị egolu. Nna biko ka eji na-eburu oge enwere ndụmọdụ ihe enye ndị ụmụ Okeke adịkwa na ụmụ Ezudu and nwere ndụmọdụ ihe enwe agwa ndị Igbo maka oke amamihe a na-achọ ndubanye n'ọkụ mmụọ enwere ndụmọdụ ihe enye ndị mmadụ? Ndụmọdụ m na-enye ndị mmadụ bụ ha biko wetuo obi na o nwerekwana ihe ejitere na ntakasị ahụ ọbịa nwere ihe ejitere na mgbakasị ahụ ha wetuo obi ka anyị mewe nwanne ọkacha n'ime ụmụ Ezudu anyị ka anyị mewe nwanne mee riwe oriri na onwe ka o si dapụtara anyị ọ dapụtara anyị na ịṅụ aṅụ anyị ṅụkọ onye ọnụ were ofu obi ṅụọ onye ọ dapụtara anyị n'ọrụ onwe ọrụ bịara na anyị ya arụ anyị were ofu obi lụọ onye awa ọrụ ọ bụrụ ọrụ ahụ mmadụ na-abọ na ịtọ lụọ alụ onye awọ mmụntụ anyị nwere ike na ụmụnna gbakọrọ were ofu obi lụọ onye were obi ọma lụọ onye alụ onye 2 days 3 days alụsị anya ihe niile adịfere. Ife anyị na-ekwu maka ya bụ ife anyị na-akọwakarị bụ ụmụnna nke anyị si n'ime ya pụta bụ ụmụ Ezudu nọ n'Uruofolo na alọ bụ ndị ụmụ Okeke adịkwa etu esi wee jikọ wee bụrụ ya bụ ụmụnna nọ na bụ nnukwu ụmụnna nọ na Nri kpọmkwem ama bụ nne onye mere ife ike a na-anụ maka ya but ana m asị nna anyị ka anyị ji na-egbu n'oge nne enwere ife a na-eme kịta na ụmụ Ezudu n'Uruofolo na-atọ m ụtọ ọkachasị dị n'uche manụ bụ atọ mbụba Comrade atọ mbụba bụ Chief Comrade atọ mbụba bụ a na-akpọ ọtọ ọra mkpa enwe nwanne ya nọ n'ụlọ ọgwụ enwe onye arụ yabanụ ọ nwekwa ife ọ na-abịa ede n'ife nwe ndị oyibo na-akpọ platfọm ọbịa onye weta ka nwanne ya ọnụrụ ube nwanne ebe na-akwa ine anyị bụ na ọ na nke be atụ na ihe afụ na a na-atụkwa ego onye ọbụla nke onye nwere ọ na-etinye onye nwe ọ na-etinye onye bụ ọnụrube na mụnwa na-ekene ọtọ ọra mkpa na-ekenekwa ndị ụmụ Ezudu niile ọzọ nridigbo nke nọ London enweta nnukwu ego o tinyere maka azọpụta ndụ nwa obere nwa ụdị ife amaka ana m asị ọtọ ọra mkpa onye a sị ya jide ka o ji mana ka o jido mma ana m acha ka inyekwe ndị a na-etete obere ego dị iche iche maka nwa atụ achọrọ mma ọpụreshọn gbasara obi ka ikenekwe ha n'ọdụrụ izi ka ewetara onwe ya Ifeọma dị ezo Ifeọma ada egbuchikwu Ifeọma nkịta
so na ife ọtọra mkpa na-emewo mma sị na ọwụ onyinye Chukwu nyere ya ka o ji aga were ya na-arụ ọrụ nya mawo otu dịka etu anyị si wee kwukịta ọnụrụ ube nwanne agba n'ọsọ maka na onye nụrụ na nwanne ya na-eri uru na-eri nri ọfụma rie ono nwere onwe onye ọzọ nwere na otinye na ọ bụrụ na nke o nwere ezuru mmadụ onye ọzọ nwere na otinye ewere ya nọrọ ebe ahụ nwee aṅụrị nwee nwanne ọ dịkwa ka dịka n'ọrụ dịka na nsogbu bịara etu ọ bụ na nsogbu bịara etu ewe mmadụ niile kwa agbakọta onye nwere otinye ọ bụrụ iwu na ihe etinye miliọnụ na ọwụwụ nọ na-aya achaji miliọnụ na ya onye nwere otinye onye nwere kọbọ otinye onye nwere tọrọ otinye mgbe eji ya atụkọcha nwa obere oge zuo miliọnụ ahụ karịkwuo akarịa so na ya bụ atụmatụ ka nna ayọ ndị Umuezundu niile onye ji ya biko kene ya sị na aka abịa ya sị na-emebi ihe ya weta ono o nwere ya tinye ejikọ ọnya tupu eji ya ha asị ọ na-eme ofu ọnwa na-eme ọnwa na-abụ anyị amara ma nwanne anyị ahụ bụ nwa anyị ma ọ ya dị ndụ Chukwu meele anyị ka ọ dị nya ndụ na-atụkọchara anya ego were eme ihe ahụ eji eme. Biko kenezie ndị Igbo niile ndị gere anyị ntị ndị Igbo niile na ndị ụmụnna ndị ọzọ ka fa mụta ife anyị na-eme gere anyị ntị ka nna ayọ biko na onwere ihe eji okwu na ụka eme onwere ihe ejikwu mgbakasị arụ eme ife ọma bụ ife a na-ayọ n'ụwa ya biko onye ọbụla nwere ma ọ bụ onye jiri ya nyere nwanne ya aka nyere ikwu ya aka nyere ibi ya aka. Ana m ekene unu dịka etu nsikwu unu na nkwa na bido taa wee gaba mụ na Asa Mmanwụ Uzomelia na redio Nigeria 15 years unfailing program ọdịmma ndị Igbo ọkada emenụ onye ka m chọkwa ka m bido nkụzi ọdịnala Igbo achọrọ nke ọ bụrụ mụ sọsọ m kwuo ka mmadụ ji asa na enwere ibe nchọ ma na enwere ihe nna azọ ọ maka ọdịmma ndị Igbo abịa m etu a Kraịst bịata n'Israel na-agagharị na-eme mma ọ bụ ihe nchọ ka m lụọ ndị Igbo mma mana ụwa niile bụ Igbo mgbe na-ekene Igbo niile unu na-eme mma achọrọ m ka anyị bụrụ nwanne agwa m na unu na mma ekwu maka ọdịnala Igbo ọ bụ na enwe ife adọrọ mma n'ọdịnala onye pụta anya kwuo otu na ife adọrọ mma enwere ife mfu adọrọ mma ọ bụ na ndị ọdịnala Igbo nkụzi ọdịnala Igbo a na-amasị unu sonyere anyị na Facebook ndị ntịkwa na ọ bụ na fa na ala ka afọ sonyekwela anyị na YouTube maka na gidigidi bụ ugwu eze ka o wee mịta mkpụrụ anyị kọ nwa amụrị ọnụ ọgbọ ọfụfụ ma ọ bụ enwere ihe dị ka anyị jikọta kene aka ọnụ ka anyị kwuke n'ofu okwu ndị Igbo ana m ayị unu aka m bụkwa Prọfet Dr. Amasị Okeyasus nwa si nri wee bịa onye ahụ a na-anụ olu ya n'ụwa niile adịka m na-ekenekwa unu udo dịrị unu.